Dịka a na-akwadobe nhọpụta nke a ga-eme maka ndị gọvanọ ya na ndị ụlọ omeiwu n'ogogo steeti n'ala anyị a, ụlọọrụ kọmishọna ala anyị na-akwụ maka ịchịkọba nhọpụta INEC dọdọrọ aka na ntị wee na-agwa otu ndọrọndọrọ ọchịchị dị iche iche ya na ndị nkwado ha ka a ghara itinye aka n'ihe ọbụla ga-ebute ọgbaghara ma ọ bụ ka obodo nwube ọkụ maka nhọpụta ahụ a ga-eme n'ụbọchị Satọde nke gụnyere ọgbọ nta constituency dị 1,021 ebe a ga-azọ ọkwa gọvanọ maka steeti 28. Enwekwaziri maka ụlọ omeiwu n'ogogo steeti 993. Kiri ka akụkọ ahụ ra n'uju. Ụta nke steeti nke a kanyere na Satọde izuụka ga-enwere ọnọdụ n'ebe 1,021 nke ga-ahọpụta gọvanọ 28 na ndị omebe iwu steeti 93 nke mere o ji dị mkpa na ndị na-azọ mpi kwesịrị ịgbado anya n'ọgbakọ Inter-Agency Consultative Committee on Election Security na Abuja ka onyeisi INEC Ọkammụta Mahmood Yakubu yọrọ ndị ndọrọndọrọ ọchịchị ka ha ghara iwu maọbụ mee ihe ga-ebute ọgbaghara na ya bụ nhọpụta site na Abuja. Princess Ekwi Ajide, akụkọ ụwa APS.